Mohbad, you they resurrect. Give me access to the body, and Mohbad will live again. rituo n'ọkwa ọchịchị nke onye isi ala Naịjirịa maka na imere onwe gị onye isi ihe ụka ọchị n'iru mba ụwa niile, ndị otu Atiku gwara Tinubu. Otu onye amụma arịọna ka a rapụ ya ka ọ hụ ozu Mohbad anya, ka ya were kpọlite ya n'ọnwụ ka ọ dịkwa ndụ ọzọ. Ngwa gezie ntị ka ị nụrụ ya n'uju ya. Ndị nke na-eso ụzọ Atiku akpọkuola onye isi ala Tinubu ka ọ rituo n'ọkwa ọchịchị nke ọ nọ, maka na o butego ihe ihere na mkparị bugara ndị Naịjirịa n'iru mba ụwa niile. Onye nke na-agbasara Atiku ozi a na-akpọ Paul Ibe kwupụtara nke a were sị na akụkọ gbasara agụmakwụkwọ Tinubu nke o si n'azụ ụlọ were gụọ abụrụgo nnukwu ihe ihere nakwa mkparị dịrị mba obodo Naịjirịa niile. O kwuru wee sị na adịghị ekpuchi afọ ime aka na emere enu emere ana, na ndị ụlọ ikpe nke mba Amerịka galili eku ya nwere ikuku ka e were hụ ike ọkụkọ. Ogbu onye akpa ntị were na-ajụ sị, ọ bụrụ na Okongwu si na ya gara agha Biafra, ngwa gosi na anyị shu, ya bụ akpụkpọ ụkwụ ijiri jee agha afụghị ya anya, egbe ijiri jee agha ahụghị ya anya, o nweghịkwa ebe mgbọshiri ndara gị n'ahụ ka ezi ka ihe esisi na ị gara agha. Akụkọ mere ka anyị mara na ihe nke kpatara na Tinubu achọghị ka ndị mba Amerịka wepụta ihe o ji gụọ akwụkwọ bụ Tinubu nwere afọ abụọ mgbe o biri na mba Amerịka. Ya bụ na o nwere afa adịgboroja ma nwekwazie ezigbo afa. Ịma nke ọma na ọ bụ ihe mere ede ji wee bee nwee. Ọ bụ ihe ndị a niile mere na ọ chọghị ka ewepụta ndekọ ụlọ akwụkwọ niile ọ gara na mba Amerịka. Dịka anyị siri nụ na mgbe ọ nọ n'ikorobịa o biri na mba Amerịka, ọ kpara mkpamkpa dị iche iche nke mere na a nwụdoro ya ebe ọ na-ere ahịa ọgwụ ike, nke mere na a tụrụ ya nga afọ 5. Oge ọ pụtara n'ụlọ mkpọrọ nke a tụrụ ya, a gbara ya kpada ma bulata ya n'ala Naịjirịa. Ma dịka nwamkpi ime ụzọ ọba, o mechara banyekwa ala Amerịka nke o si na mpaghara mba Kanada were bata. Ọ bụ oge ahụ ka ọ gbanwere aha ya, bụ aha nke ndị ọcha Amerịka jibu wee jide ya n'ụlọ mkpọrọ. Aha ọ zara mgbe ahụ bụ Yakini Shandele, ma lapụzie ya nwawa afa zabazie Bola Ahmed Tinubu. Ihe ndị a bụ ihe mere na o nwezi onye nke ma ezigbo aha ya nwa nne na nna ya nyere ya. Ọ bụ ihe ndị a niile mere o ji agba mbọ dị iche iche ịhụ na ndị mba Amerịka abọghọ ya ike n'ezi. Mana anyị ma akụ fecha ọ ga-adara awọ. Otu onye amụma nke si na mpaghara ala Yoruba a na-akpọ Ọba Ewulomi ekwuola na ya ga-akpọlite onye nwụrụ anwụ bụ onye otiegwu a na-akpọ Mohbad ka ọ dịkwa ndụ ọzọ. Echefukwana na onye otiegwu Mohbad bụ onye nke nwụrụ kamgbe izu ụka abụọ gara aga. Enyikwaziri ya ozigbo ahụ ọ nwụrụ, ma emesịa abọnitekwa ya n'ime ini. Dịka akwa ndị ụwa na-ebe, wee sị ka akpalite ya wee nyochaa ma mara ihe nke gburu ya. Ma n'oge ugbu a, onye amụma Ewulomi amapụtago ma na-arịọ ka enye ya ohere ma nye ikike ịga ebe edobere ozu Mohbad ka ya wee hụ ya anya na anya, na ya ga-akpọlite ya n'ọnwụ ka ọ dịbakwa ndụ ọzọ. Ogbu onye akpa ntị were na-asị biko ha nye ya ohere ka o buo ya nwawa amụma n'isi Mohbad.
ọ bụrụzie na ọ kpaliteghị ya n'ọnwụ etikọ ha abụọ n'ime ini o wee nwezie ohere nke ọma imezi ka ha abụọ bilikọta n'ọnwụ ọnụ maka na ọ bụghị onye ṅụjuo burukutu afọ ma nwụkwasakwuola ya agboo nke ndị Ijabuode o mepee ọnụ na-akọgheri ihe nke juru ya ọnụ ngwa kirizie ya nwaghị onye amụma ọgwọ ncha ka o si ada ya n'ọnụ. Mohbad, you dey resurrect. Give me access to the body, and Mohbad will live again. Pẹ̀lú àṣẹ ẹ̀mí ńlá náà tó tóbi jùlọ tó rán mi padà wá sínú ayé pẹ̀lú àṣẹ Ọlọ́run Olódùmarè kò jù bẹ́ẹ̀ lọ. Ẹ ǹlẹ́ o. ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.